Avambu nwere m ndụ eze obeki idi eze ewuru ya na abatete ayara akpụ ya wangi anyị na-akpụ ya ala mmụọ maka na ịsụ agha n'oyibo no feast of all sects ndị nsọ niile emume ndị nsọ niile onye ọbụla na-alọrọ nna ya mbọsị eji ala abatete na abụtaghị ya sị na nna ya nọ n'ọkụ mmụọ mbọsị afọ bi monde eji alọ ndị ụmụ nwaanyị nwụrụ anwụ ndị inyom onye na-alọrọ nne ya a na-abụtaghị ya na nne ya nọ n'ọkụ mmụọ abịa n'etu esi ebidobe ịlọ mmụọ abata n'oyi izizi dị n'Ọgọst mbọsị oyi izizi ebutue nke a na-akpọ ekperi agwụ erie ji den ebutusi ekperi agwụ na-abịa n'ọgbụ ahịa ide ọbụ n'ezi Igbo erie ji aja na-erie ji alụsị dị iche iche na anabatete eribe ji eze mmụọ niile fa na-akpụ ya esumọgwụ ebutusiri ekperi agwụ ndị na-esu ọgwụ esibe ọgwụ the meaning of esumọgwụ a bụ ji ọfụ maka na ndị gboo okenye adịghị ji ọfụ na nkịtị bifo rie ji ọfụ o nwere ife oge emesi orie ji ka ọ ghara ịtụ ya azụzụ ka ọ ghara ịkwabi ọkụ ụkwara wee mesie daten wee prepare ndị oriri ji ọfụ amerizi ji ochie ọnya bụ etu ame ife isheju ọkụ ọbụla onye ri nya bụ ji amerizi ma ede ma ji so eme ya first oye na Ọgọst abịazịa n'ebe Tọzdee izu na-atọ eji wee mie ala ọfọ alọsi ọfọ na Tọzdee Fraịde igwe rie ji igwe risie ji na Fraịde Satọde mmadụ niile ụdị a na-eme kịta mmadụ niile erie ji bido n'ịrụba ji ọkụ n'ụtụtụ bido n'isiwe ji na mgbede ụmụnna anyị batazie babịa ikpe ekpere ebe mmadụ ebu ife nke ezi erie oluzie echi bụ ọya mgbe a ka ụmụ nwanyị na-akpọ ụmụfe ejebe nna fe ochie ya ndị nwa di ya na-abịawa a na-akpụ ya mbọsị a na-anya anụ ọkụkọ a na-akpụ ya mbọsị a na-anya anụ ọkụkọ mbọsị a ka ndị nwa di ya na ji ebute nkwụ wee jere iburu nso anụ nso ọkụkọ nso ewu onye gbuo ewu onyefa nso ewu onye gbuo ọkụkọ onyefa nso ọkụkọ ebukọsịa nso ọkụkọ ụfọdụ na-ebukọ n'ụmụnna ụfọdụ na-ebukọ n'ezinụlọ ebunye ndị nwa di ya ọ bụrụ na fa riri nne maka mmụọ nwere ụba mmadụ na-enwe ụba nri ọ bụrụ onye mụta ụmụ nwaanyị ri nne ụmụ ya nụsịa dị mụtachasị ụmụ fa bịakọtasị ọnụ ebe a ka mmadụ na-anọ ama na ya na onye a nwanne abịa na nnukwu obodo ute nso ọkụkọ niile ma nso ewu niile etu esi butekwute anụ nyefe n'ife rie atapụba nkwụfa bụ bịa kpọọ ụmụnna niile fa abịa ekpere fa ekpere ọ bụrụ na nnefa nso bịa were ji nye nnefa fa nọrịsị ya kpesiere fa ekpere ụmụnna gozisie fa fa nawa etu a ka ọ dị n'ebe niile ndị nwa di ya na-ejebe nna fa ochie ndị nwa di ya na-amụkwa be ndị ahụ na-abịakwa be nna fa ochie etu a ka ya na-agagharị na onye bụ okenye ga-anọ n'ụlọ na-erisive ndị na-abịa onye etu o si wee dị so onye abịalụbie ọkpọ ụmụnne ya onye abịalụbie ọkpọ ụmụnne ya nke a ga-ebido echi ụtụtụ echi o nwere paatị ọkụkọ a na-akpọ nso ọkụkọ abịakwa n'ewu iweji aka kịta o mechaa o bepụta nso ewu efụkwa nso ewu etu a ka ọ dị onye gburu anụ ri nne ibunyesie eva nso ya
ọ bụrụ etu aka anụ ma ọlụ anụ itinyekwere ụmụ nwa dị na kakwa wee koso ọ bụrụ na ọzọ ọkụkọ ka igbu inwe ike bụ ibe ọkụkọ ịtọ ọkụkọ ịnọ asụ ka esumebi dịka ndị mmadụ si iri nne fee kee ọfancha bụ ugwu na-akwanyere ji ọfụ etu a nnọkịta na ngwurube nna m ọ bụrụ na ọmụ bụ diọkpara ọnọmụ bụ ọfọ ndị be anyị ndị ọbụla lọrụ mmụọ lụọ nnafa ya eweta afịa ọkụkọ ya nku ọkụkọ aka ọkụkọ unue eweta kee ya tu ọkara kie ewee tinye ya wee wejeela onye bụ onye isi a na-atụ iwu onye lọsịa mmụọ jee tụọ onye isi a na-atụ iwu den abata na mụnwa nwee onye bụ onye mmejetụ abatakwa n'ezinụlọ be nna m o nwee ndị ntọsịrị ndị ga-abịa na-atụ m iru vatụkwa m iru onye ọbụla ọ na-agagharị ndị mụọ onye ọ na-atụ iru jee tụọ anyị iru onye mụọ onye ọ na-atụ iru jee tụọ anyị iru onye bụ iru ka ọ na-abịa ebukọsi onye weta anya dụka ụmụnne gị nwaanyị n'ụsị dị na mba falọ nnafa n'ebe ahụ maka ndị na-alọ nnafa mbụ ndị nnafa nwụrụ anwụ ndị na-alọ nnefa mbụ ndị nnefa nwụrụ anwụ ada alọ onye dị ndụ alọ so onye ọbụla lụọ nna ya na be di ya o weta iru wee jeere nwanne ya nwoke nke diọkpara ebe ahụ debe ka isi na-ejedebe onye nwanne ya nwoke alụzi ụmụaka ọ ya enyefa wega elu ewere onu ọkụkọ nyefa onu ọkụkọ ahụ bụ nke ndị jere ozi onye jere ozi etu o si wee dị na-abata ete gbasara ịlọ mmụọ ibe gbasara awanji ibe a na ndị ụka mbara awanji ka o wee kweba na-eri na ihe abata ete na-akpụ ya mbụ alọ mmụọ so maka ibi na ndị ụka ba ya awanji na fa na-ajụbu na fa adịrị ya oge fa chọpụtaziri na o nwere ajụ ihe dị na ya na n'omenala Igbo enwere ajụ ihe dị na ya fa mee ya baptizim wee kpọrọ ya awanji ka fa wee soro na-eri ya ka ọ na-atọ ụtọ ya bụ na alọ mmụọ mbụ ncheta ndị gboo ndụgboo mere ezigbo ihe wee nwụ maka na ndị na-mere ezigbo ife nwere ezinụlọ fee nwere nwa fee nwere ụkụta azụ maka ifie o ruo mbọsị a na-alọ mmụọ ewere ibe eju wee tinye ikerike akwa ọkụkọ bugoro ife na-adozi jee sinye akwụkwa n'ilo akwụkwa na-atọ eji esinye eji esinye n'iru ezi n'ogologo ezi ebe a na-akpọ ezi ama sinye na ya ọ maka ndị enwere ihe bakọta n'ụwa ndị enwere ụkụta azụ maka na onye enweghị ụkụta azụ ụmụnne ya kwa anya fee kee anị ya onye afọ ọzi afa ka ọ ya wadokata elote ọkpụbie ma akọ ya nni oleti ma ụmụnne ya ejezi lụwa ụlọ na ebiri onye ka eji ayọ onye ọbụla na-eme omenala kwụba aka ọtọ ka o wee nwee ike nwee ụkụta azụ onye ọbụla na-eje ụka kwụba aka ọtọ ka o wee nwee ike nwee ụkụta azụ ndụmọdụ mmenye ụmụ ikorobịa na-eto eto mbụ onye na-agba ọsọ ya na-ene anya n'azụ na-ada ama na-ene anya n'akụkụ na-abụ ka ọ maa mgbe ihe si n'ọfịa awụpụta awụba ebe nna ka ọ sị mba ma ọ ka ọ gbaghara azụ onye ọbụla mebe omenala befa n'ọnya makara ijesi ụka bata mara ihe bụ omenala bụ unu na-eme ya na ọ bụrụ ajụ